Kedu ebe mmiri si wee baa obi ụgbọgwụ? Kedu ihe na-ebute ịbata n'ọtụtụ ezinụlọ ọ na-ahụ ọnụ? Nne na-esi iche, nwunye nwa na-esi iche. Ọ gịnị butere ya bụ ihe? Nya bụ ajụjụ nsị ka m jụọ gị dịka onye Igbo. Ọtụtụ ngwuru nọ na nsogbu. Ọtụtụ ngwuru ekwezi mmekwata. Mana nwanne m nwoke, o nwere ihe nsị ka m gwa gị. Tupu ije nụ nwaanyị, kaba arụ jụọ ọha ajụjụ ma jụkwa ọha uche. Nke ịbụa, gịnwa bụ nwaanyị a ga-anụ na ngwuru. Ọ bụrụ na ịbata na ngwuru be di gị tupu anụa gị, ịfụ na ụmụnne di gị anabatara gị, kata ma ị ya afụ ọsọ onwe gị na that marriage, jiri akpụkpọ ụkwụ gị ma gịnị rie mbọmbọ. N'aka nke ọzọ, gịnwa bụ nwoke, ọ bụrụ na ị chọọ ịnụ nwaanyị, nne na nna gị ewesitie gị down maọbụ ụmụnne gị sị gị na nwaanyị a ị chọrọ ije nụ na ha nwa anabataghị ya. Nwanne m nwoke, o nwee dị reason. Onye ka ndị Igbo ji wee tụọ inu si na ihe okenye tupu ana wee fụ, nke bụ nwata irigo enu akpa n'ọjị ịma mfụ ya bụ ihe. Na agadi nwaanyị bụ ụzọ wee họọ ite na-enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọkụ ka ndụ gị nke doro gị anya. No matter the amount of love ịfụnanya nwaanyị nwere n'ebe ị nọ, ọ ma mfụkarịcha nne na nna gị maọbụ ụmụnne gị n'anya karịsịa nne mụrụ ya maọbụ ụmụ nwanne ya. Mana ihe dị n'ụtọ di na nwunye bụ eleta aghara ka di na nwunye ji ebi ọfụma. O nwere ajụjụ m chọrọ ka m jụọra gị, gịnwa bụ nwaanyị. Ọ ga-adị gị mma na ọ bụrụ na ije ebe nna gị ịfụ nwunye nwanne gị nwoke ka na nne gị na nna gị anaghị eghe ọnụ? Ikekwo nne gị na-esi iche, nwunye nwanne gị nwoke na-esi iche. Kedu ebumnobi gị gbasara ya bụ ihe? Gị bụ nwaanyị ka m chọrọ ka m gwa okwu a ọ bụrụ na ọ ji ekwe gị mee, kpaa ụmụ nne dị gị nso, kpaa nne na nna gị dị gị nso, ka a maka ọjọ na nwaanyị bụ onye mkpokọta wee yere ngwu. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ịmara asụ, sụọ n'ikwe. Ịmakwa na asụ, sụọ ya n'ọkpa ya. Mana ihe ịma bụ na agbacha ọsọ agụa nwaanyị, agbacha egwu a ọ ga-ana n'ukwu. Tụsa ozi a, aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Igbo, tetanụ n'ụla. Ndewo.